Mama. Adare mma. Hey. Hello, Timmy. Chai. Hello, Bigat. Cemetery Junction. Cemetery. Oh, 500 naira. So bad. Ejidemaka. Ada enwere ike ịdapụ gị na ete ka na-esi ejiji ma m kpọrọ mma isi m ike maka ịdapụ akwụsị cemetery ka anyị gaje okay ebe hey okay ịnọgụla ebe aka ga-ajụ ọla oyi Nwoma asampete na ahụgote na ahụta my future wife otu ọ ga-arị daalụ ọ dịka enwere m onye gị nwere na-abịawa na ị na-abịa na cemetery nga abịa elete mgbe ọbụla gị bịakwanụ ọ dịka o metụrụ gị n'obi so much maka otu ị na-esi abịa nga mgbe ọbụla gị na-efrekwentị nga ya na-emetụcha m ha ọnwụ asị ịmụ ihe enwere ndị na-aga na-egbu ka ikpe ụmụ gbọbịa ndị a na-agahụ gị ka igburu ha abịa lecha ụmụ ọmarị ka ọ na-emejisi unu oyi unu ọnụ uju egbebela ọ ga-adị mma ọnụ ihe ọnwụ ma ihe mgbe ọdọ ya gara ịbịa gbu ya bịa towards my angle because mụ na onwe m adịghị m na-agụda edili enwebeghị ihe na-emefọbedị m n'ụwa ụdị ọnwụ bịa bịa mere ndị na-agụda edili en ọ bụrụ na ọmụmụ ka onye ya nwụrụ na-agụ nwụrụ na ndidi ka m wụọ ewere iwe ọ ga-adị mma daalụ biko nye m chenji m eso chenji gị ebe echefuola m so chenji gị echefuru m echefu na 500 ka anyị kwụrụ Chineke kere gị na o keela ihe kee gị ote kekwa gị ihe ọma ọ bụrụ eke mma na-ebu ihe overload ya na-ebu oge nye wote nwaanyị kwesịrị ire chihu okwute ote early Sunday morning Chineke achịpụtasị ihe na-ede akpụ mmanụ ngide gị ote kpọwa gị kpọkpọkpọ woman otu ihe awụ my future wife ote m na-ahụ gị ote m na-echeta future wife m ebe Manyo mamini na hey
alọtara m ime otela ndị be ji asị m bata ya chọta nwaanyị mma alụ so ma alọta nju okeke asị m sista Magị nju okafọ asị m sista Magị nwaanyị na-atụ egwu Chineke ọ ya mere m ji hụ gị ebe a taa sị ka m gwa gị ọchịchọ obi m ịghọta
asị gị bịa lụọ nwaanyị. Nwaanyị nwere egwu Chineke n'ime obi ya. Gị jụ Okeke ya sị na Sista Magị. jụkwa n'oke afọ. Aka niile na-atụ gị ebe ị nọ. Ndị jụrụ ofek jụkwado ndị mma. Asị jụtara ndị ọma ga-agbaghị eziokwu sa. Sista Magị agadi m alụ dị ụwa. Read my lip. Agadi m alụ dị ụwa. Isi sheshilo. Ya wawo unu. Unu lụọ ebu. Unu lụọ nwaanyị ebu. Unu lụọ Ovadia. Ọkwa nne. No. Unu lụọ nga. Unu lụọ Ovadia. Kena Ovadia na-amụshi ka ya. Gị lụkwado ede. Oke Maradona gị kpa ebu. Kena nga na-abụchita. Ọkwọtụ nne na. Alụbeghị nwaanyị before. Ma m si lụbe nwaanyị before. Ị bịara kishin mgbe ị bịara ije eke akwa nne. Ka ị bịa lụọ ka ebu. Gị laasị atị gị gaba lụọ ka ọzọ otu nne. No. Echiche obi m welu ofu nwaanyị. Ma ebe a. Hara ihe ha mama unu. Akpụ na aka unu si any which way na way. Any which way na way. Okay, ekwesị tiri unu n'ọnụ ugbu a. Any which way na way. Chema ngwa gị. Any which way awụ the way. Enwere way abụọ. Enwere way na-eduga gị n'ọkụ mmụọ. Bịa nwee way. Wena ihe m na-ekwu. Bịa bebe nwee way. Ka ga-eduba gị n'ọkụ mmụọ na ka ga-eduga gị n'eluigwe. Mana chere m eji gị uwe. Ka ga-edu gị aga alaeze eluigwe. Na-atụfughị oge. Ka anyị kpughee akwụkwọ Ecclesiasticus. Enwere oge mgbe niile oge na-ara ndụ na oge na-anwụ anwụ. Ọnụ ụzọ ebe a ka ị na-egbu ha akwụkwọ nsọ. Ka anyị gaa n'ụlọ gbu ha akwụkwọ nsọ na. Ka anyị gaa n'ụlọ gbu ha akwụkwọ nsọ. N'ime eluigwe ekele m unu. Jehova Melkisedek iwu asị m iwu dachi ịhụla ijulu onwe gị. Anyị gaa n'ụlọ. Elekere ihe nzuzo. Ichi ikpe ekpere n'ụzọ. Ka anyị kpere Chineke anyị n'ebe gosi mba ka anyị gaa n'ime ụlọ ya kpughee akwụkwọ. Ụlọ ga-aka mma. Ọ ya enwe ndị na-eme ihe nke ozuzo. Ịnụ ka ihe m na-ekwu ọkwa. Akwụkwọ Ecclesiasticus ewetụ. Enwere oge na-ara ndụ n'oge na-eru uju. Oge na-ara ndụ n'oge na-eru uju. Ugbu a, Jizọs na-agbanụ ịbụ nwa nwoke nọ na mpịapịapịa. Oge na-ara Igbo. Lebish. Station na Kenya nwaanyị oge. Tugbuo onwe gị na-ashị. Asị gị tugbuo onwe gị na-ashị. Chere m agwa gị. Ịkpọsa ahụ gị bụ ighepụrụ n'ụlọ. Gị ghepụ. Ka ị ga-aka ịkpa. Ụlọ oge ha ọkwa aka nri. Sista oge onye tụghachi m. Amụna na m. Oge tụghachi. Ma onye dị Sista oge na-ata ashị. Onye dị ụta. Mmiri onye ashị. Chai. O deela m anya ugbu a. O deela m anya siri wele bank ready jisele ha go ile kwe o cherele go le fufuroro. Ashị ọzọ. Ịtụkwa na ashị tụkwasị n'elu nke tụrụ atụ. Ọ kwa ashị ọzọ. Amụ bele m ke wo. Isu? Mmiri ata ashị. Sista na gị na-ata ashị. Sista. Where nyere n'ime ọbara nwatụrụ. Ị na-emere m. Mejigo ka na-eji eme egbe m nọ n'ụwa.
Nego nwetala m biko. Onye nwe ego? N'emego m. Ọ kwasị gị weta ego na webata n'ime ụlọ. Mama onye nyi nwaanyị oge, ọ sị nwetara ya akwụkwọ ya. M sị nyechi ahụ mbịa ahụ deseze ego. Ọ gị na nne gị, otu m si were ashị. Kpọọ ya ka loi loi, were uri dee ya. Ashị na-atọwa ashị, atọwa ụtọ na ntị. Ashị na-atọ! Ya wụkwala ihe m na-eche o. Maka ego ike na-eche. Kedu ihe na-eche? Ịmara ihe anyị na-eche chesibie ike. Ihe anyị na-eche n'elu, na-eche n'ala, na-eche n'azụ, na-eche n'iru, aka nri, aka ekpe, chesibie ike. Iche na mmadụ bụ ezigbo mmadụ bụ iji ụka bụ ihe anyị na-eme onwe gị. Biko kefọlụ ka nnarị anya biko. Obi ike ga-ada when the trumpet will sound. Okay, monote. Okay, I know. Yeah, what time is not my concern. Sorry for you. Oh, first child of mother. Mwizizi. Very intelligent. Unara nke aka na wala ọsọ. Ime m pụrụ ime. Ọsọ. Okwu nga na-eru m na ntị. Ege eji dịkwa. Anyị na-edekọnatala ihe ọnụ maka ịba mahadum. Oge orie nne iji gote ife ndị chọrọ igote. Jide nke maka ịtachi ngọma. Taa mfe mkpachali. Ndebele ndị a. Na ndebele ihe oge ọbụla. Oluzie dịka mama mahadum n'olopụte fancha. Iwe zụọ ihe. Na-agụsịkwa akwụkwọ ike amaghị ị na-eje. Mana kpara aka. Esokwana nwanne iji adọrọ mma. Sista nọ ma alapụba gị. Opi ike. Jide ya. Baka na n'ụlọ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.